Madori. Oria. Yes. Okay. Digi wo dibia gwa wo mame wata. Okay. Ona weli wenna. Mba ahụ ebịara nna anyị ukwu mgbe ahụ mbara mba ahụ eweli iwe nnọọ. Nsogbu adịghị sa. Okay. Ihe ọ na-agwọ wọ ndono. Okay, our sister. Ụmụ ole ka unu ji? 6. Ishi. Native doctor. Ele bish na nọnyere anyị. Anyị na-ana mba. Enwetebe unu. Anyị na-eme nke ọjọọ nụ. Soro udo mama gaa. Soro udo mama. Okay. Ewele iwe nna. Family of Dibia na Mame Wata. Mame Wata family and Dibia family. Ewele iwe nna anyị ukwu. Ịgbala mmadụ ara mbụ. Mba o. Ka ebe unu si na-anọnyere anyị? Anambra. Unu wunde ebe? I want Abia State. Ebe na Abia State? I want Ukwa West. Ebe na Ukwa West? Asaogwe. Asogwe. Ebe na Asogwe? Ọgwụ. Ọgwụ village. Enwere ndị ụmụ gị enwere nke zugo oshi? Mba o. Nwa gị nwaanyị emepụla ihe ọgbanje? Alụgwori ọrụ agbanje. Ọgbanje ọ na-eme ya? Mba, anyị lụrụ na nke so topute ka anyị siru onye ana. Nwa agbọghọbịa emerela ihe ọgbanje n'isi ya. Bịa, nwa ma ome na dadi. Enwele mgbe ị nọ taa gị na-aga n'ụzọ gị hụ nga ndị ara anyị amamịrị gị were anya lewe ha. Mba sa. Ileba onye ara nga ọnyụ amamịrị. Pụọ eziokwu agwọ maka mpaghị anọ imeli ya. Afụbe m. Okay. Iji ezo ihe na-awụ ihe? Mba, ezube m mbụ. Iji anụ taa gị nọrọ ga aghọm agwọ ga na-agha agwọ. Mba, obi m agwọ mana ana m atụ agwọ ụjọ. Ị na-ata agwọ ụjọ? Ada m atụ ya ụjọ. Ị matala nwoke? Ee. Mgbe ị matara nwoke gwara mma gị ka mpa gị? Mma m. Madam, mgbe ọ gwara gị na ọ matala nwoke, lee ihe ị gwara ya. Mụ na ya ji enwe ishu. Elee ihe ị gwara ya, ka esi unu nwere ishe, elee ihe ị gwara ya. Oge m gwara agwa m ya n'olugo ogogo ịma nwoke n'olugo 21 years ịma nwoke. Bịa nne, ị na-akpọ ụmụ nwoke abịa n'ụlọ nne gị na nna gị? Mba. Nwoke ọ na-achọ gị abịa n'ụlọ nne gị na nna gị? Nna anyị ukwu. Nwa gị nwaanyị ọ pụọ n'ụlọ ele mgbe ọ na-eji abata? Ọda m nyere ha ọ na-aga shop. So ọ gaa shop mechie ya abatawanụ. Ele time ọ na-eji abata inyela ọda. Ele time inyere ya o ji abata na family. 5:30 ha mechiri shop. 5:30. Latest 6 ọ bataruola na yard. Okay. Emechie shop 5:30, latest 6 ọ bataruo na yard. Ọ bara ịta nwaanyị ọzọ na-awụ nwaanyị gị ọ nọ gị n'ime nna anyị ukwu?
Mbao. Nwunye nka mkpa. Nne. Sa. Ebe mma gị na mpa gị ha amatala na inwenwele enyi nwoke. Enyi nwoke ole ka ọ na-awa ịnọrọ gị ego gba aka n'aka. Ị na-eme aka n'aka ijide ebe gị jide ebe gị jide ebe. Mba na m eme aka n'aka. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? Amụrụ m na-ese. Eme isi mana nna ka m wee sevute. Amụrụ m na-ese akpa isi. So ma nna alụrụ mmadụ ọrụ kịta ka m wee sevute ego ka nne na nna m wee sọpọtụ m mepee nke m. Madam, kee ihe mere na iji chọọ gị na di gị ji chọọ ka nwa gị lụọ di ugbu a na otu a o ruru ogo 25 ka ihe unu ji chọọ ka ọ lụọ di ugbu a? Achọrọ m ka ọ nụọ dị n'oge. Na anyị ukwu pụta ebe a pụta ebe a. Achọrọ m ka ọ nụọ dị n'oge maka mụ nne ya nụrụ dị n'oge and ọ baala m. Akwụsịrị m ịtụ afọ ime na 30 years. So aga m dị na 16 years. Na anyị ukwu ọwụtụ unu si chọọ ọwụtụ gị nwa si chọọ ya. Enwere ihe dị n'obodo unu na-asa asọ ya wụrụ na nwa agbọghọbịa chọrọ ịga ije eji. Enwere ihe dị aṅa unu na-asa asọ unu na-aga achọ ka ya nwa ga butere unu na mba ọzọ maka na asọkwa mba na-achị n'olu. Ọ ga-aga n'ọgba n'iro. Ọ ga-agba n'iro. Ịgba n'iro na bụ n'ọwa alụ. Okay. Na gịnị ọzọ? Na nwaanyị dị na nwoke n'ọhịa. N'obodo unu nwaanyị a ga-edina nwoke n'ime ọhịa. Nwaanyị nọ na di a ga-edina nwoke n'ọhịa. Eleke ọ na ịgba n'iro na. Nna anyị ukwu iji aṅụ goof. Mba o. Bịa nne. Ele ụdị nwoke ị chọrọ ka ọ lụọ gị? Ihe m chọrọ bụ nwoke ya ahụ m n'anya maka onye ọ na-ahụrụ m n'anya ya ama ihe m chọrọ. Mara ihe ọ ya emere m asị nwunye ya. Ka agwa ịma ị nwere wa agwa ọjọọ otu a nne gị na nna gị na ugbu a. Ka agwa ịma ị nwere wa agwa ọjọọ nne gị na nna gị na-agwakarị gị na gị buru agwa aba ije dị na ọ gakwa afịa gị arụ. Ka agwa ịma na-adịghị mma wa agwa gị wa agwa ọjọọ. Iwe ọkụ. Iwe ọkụ. Kwusie okwu ike. Adụ m iwe ọkụ mana na m akparị mmadụ. Nne na nna ya pụtanụ n'ihu ebe a. Ọ wụ eziokwu na nwa unu nwaanyị dị iwe ọkụ? Ọ ya bụ ọrụ ọ gbara. Iwe ọkụ. Mana ha adị akparị mmadụ. Iwe ọkụ ahụ wee ya gịnị ka ọ na-eme? Ya gbaa n'afọ o nwere ike isi ya mee ihe a ya agba afọ mbata emechaa ọ ga-emekwa ya but for that moment o nwere ike ọ ga-eme ya but ọnọdụ obere ọ ga-emekwa ya. Ịma ọ na-adị mma ga gwaruo ọgọ bịa kodibe ele nwa gị ga-eselekwekwa agwa ya na-adịghị mma adị ama ụma ya na-egakwa bili gbachitekwere m nwa m. Unu chọrọ ọgọ bụ chi onye kọwa ọgọ bụ nwanne? Ọgọ bụ nwanne nụ. Ọhịa unu chọrọ akpụ ya? Yes. Family chọrọ ọgọ bụ nwanne. Ibi ọ nọ na family unu akpa ibi? Mba. Enwere onye riri eri n'ụlọ unu? Mba o.
Ele ye e mụrụ ada gị nwaanyị a? 2001. Na 2001 May 23 2001. E mụrụ ya n'ime ahịa ka ọ dị mụrụ ya n'ụlọ ụka ka e mụrụ ya n'ụlọ gị ka ọ n'ụlọ ọgwụ? N'ụlọ ọgwụ. Bịa tata bịa. Akwa big girl ka Ugbu ị bịara interview. Ị nwere enyi nwoke gị na ya ka na-akpa ugbu a ị bịara ebe a? Mba, enwe m enyi nwoke nke m na ya na-aya isi last year. Since ahụ onwezi nwoke ọzọ m na ya. Mmadụ ole ka gị na ha tara ala kemgbe ịkwa otopụta agbọghọbịa? Ofu onye. Nne gị na nna gị ha dịkwa aware? Ee, ha ma onye ahụ, ha ma ya. Enwere onye mpa gị ji na-abụ ụta mpa gị na mma gị dibịa? Enwere onye ha ji na-abụ? Mba, ha na-atọpụ atọpụ, ha na-atọpụ ndị ekele abụ. Ha na-atọpụ atọpụ. Yes, sir. Ka ihe mere na mpa gị agba ha afa ka di gị bịawa yala mma gị ha mee ya by spiritual ka di gị bịawa? A sị na onye amụma anaghị agwa onwe ya ka dibịa anaghị agwa onwe ya. Ọ na-esiwe okwu mana ọlụgo ọlụ nke ọ ya alụ asị nne m. Okay. Genotype gị? AA. Blood group gị? O plus. N'azụ gị? Were reverse bịara m tee. Madam, lewanya na screen nga, lewanya na screen nga, kene lemanya. Ilege manya. Nga check ihe ndị Igbo bịara ije dibịa ụka ahụ. Lewanya that ceiling, lewanya na ceiling nga. Nwa kpọọ phone number gị? 070 44 53. Watch Italia, well, we should leak watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch Italia get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 070 44 53 66 40.